Odogwu. Gbagagba. Tụtụ gaga. Odogwu. Anụkpọrọ nkụ na-eju ọnụ. Enwụcha nke ọ bụziela odogwu. Odogwu. Odogwu ka ebe. Odogwu. Ibugolo odogwu. Ha! Odogwu. Ị nọ na 18 ebula agafe. Nna agwa gị. Tụtụ gaga. Nnukpọrọ nkụ Ibulu bọọlụ ebula akpa akpa. Odogwu ni. Odogwu. Na na-afịa Odogwu bitters. Kubana ibe odogwu. Odogwu ka Chief ọ bụ. priest ibe odogwu. Rick Rose nekwa gị ibe odogwu. Abụ m odogwu. Mụ abụgokwula odogwu. Taa. Odogwu ka anyị bụzi na. Odogwu. Ị na-abụla odogwu anyị ji nwe ya n'aka. Odogwu. Taa. Onye ọbụla in fact Chief Michael ibe odogwu. Odogwu ni. Executive nekwa gị odogwu ka ị bụ. Odogwu. Odogwu. Na. Odogwu ka ị bụ gaa odogwu. Odogwu. Akpa. Agafe. Odogwu. Tụtụ gaga. Anụkpọrọ nkụ na-eju ọnụ. Nwata ligote okweta. Odogwu ka ọ bụ. Odogwu. Taa! Ibe odogwu guys. Ibe odogwu ọsọ. Nyema aka gị ọsọ. Ibe odogwu. Odogwu bitters. Obi Kubana ibe odogwu. Obi Kubana nnukwu mmadụ n'ọba. Nnukwu mmadụ ime nwere ife odogwu ka ebu taa. Odogwu ibe ọsọ. Obi Kubana taa. Ime onye Obi Kubana bụ? Odogwu ka ọ bụ. Odogwu menwere ife. Akpa. Odogwu ka ọ bụ. Inweta Obi Kubana na 18 na akpa. Akpa ka ọ bụ. Ọbụla agafe. Tụtụ gaga. Obi Kubana odogwu ka ebu. Odogwu. Nekwa chief priest. Odogwu ka ọ bụkwu. Ndị ncha niile nọ n'ofu line na. Odogwu. Taa nwere ife na-eme. Odogwu ndị. Abụ m odogwu.